Ndewo na Ohanaeze ndị ọma na-ege ntị. Aka jikwa m n'aka na unu nọ na-ege anyị ntị ma na-atụkwa anya na anyị ga na-ewetara unu mgbasa ozi na ngalaba dị iche iche. Tata aka bụkwa m Mentus Nwoke. Mụ ya nọ na studio bụ Louis Response, nwanne anyị nwoke si Lagos wee gbadata ka o tinyere anyị n'okwu a. Onye nọ ya n'akụkụ bụ Sunday Nwabuisi, o si Enugu steeti wee bịa na studio tata ka anyị nọrọ ya ma kparịa nkata. N'egbughị oge ọbụla, ihe ejisi ka anyị n'uru nọrọ ya tata dịka ndị ama ama maọbụ ndị ọnụ na-eru n'okwu na ngalaba ihe dị iche iche bụ maka news anyị gụrụ n'akwụkwọ tata. Anyị sị ka anyị kpọọ unu ka anyị kparịa mara ihe ahụ ọ bụ eziokwu. O nwere akụkọ sịrị tata na o nwere ngalaba a na-akpọ Biafra Elders Council na ha kwuru okwu sị na ha kwụnyere Chief waziri ike n'azụ n'okwu o kwuru ya na nkwado ọ kwadoro aka na-achị steeti Kogi mbụ His Excellency Yahaya Bello ka ọ chịa ala anyị bụ Nigeria. Ma nnụ mana mgbe o mere nke ahụ, Ohanaeze Ndigbo gbara ụkwụ jụọ ma kụwaa iko si na nke ahụ na ha kwadoro nke ahụ. Ndị a n'onwe ha sị na ha bụ Biafra Elders Council pụta kwuo okwu si na arapụ ihe Ohanaeze kwuru na nke ahụ abụrụ eziokwu. Mgbe onye isi ngalaba ahụ na-akọwa ihe ọ na-akọwa n'akwụkwọ tata akpọrọ ya Chief Okechukwu Nwaọgụ, ọ sị na sọsọ mgbe ndị Igbo politicians na-afụta ndị na-achọ nwere onwe Biafra na ha bara uru bụ mgbe ha na-achọ enyemaka n'aka ha, n'mgbe ahụ ka ha na-afụta na ha bara uru. Na mgbe ha na-alọtakwa ụlọ bụ mgbe ha chọrọ enyemaka n'aka ndị na-achọ maka nwere onwe. Na-ezighịkwa na onye Igbo ịbụ prezidenti maọbụ onye Igbo ịchị ala anyị bụ Naijiria ọma mme ka ala Igbo wee dị mma. Ya mere eji kpọkọta unu tata ka anyị jụọ unu ka ihe unu nwere ike ikwu maka nke a. Nwanne anyị nwoke bụ Louis, ka tinyekwana unu n'okwu a nọghị ha ji kpọlite gị tata. Ana m ekele Mentus dịka esi wee ndị m nwere. Anyị na-asụkwa Igbo, anyị na-asụ n'oyibo. Ọ naghị aka mma na m kọwara ya n'oyibo maka ndị na-anaghị aghọtacha asụsụ Igbo anyị ọfụma. And first and foremost, the news is all about the Biafra Elders Council, throwing their support to what Chief waziri ike had said, I think last month or this month. Now, the Elders in Council are stakeholders you have in the East. They are Biafran agitators, elders, made up of both veterans and name them. So what is their own stake? They are stakeholders that cannot be ignored. You can't ignore them. Igbo politicians are talking about Igbo presidency. It is all about their own interests, which does not serve the interests of the Biafran agitators. Because if the politicians had shown respect, they should have consulted the agitators to find out their position. Over the years, the agitators are talking about self-determination under non-violence, and the politicians keep ignoring them. And it is now time for electioneering campaign. They are now using some apathy. Give it to the Ndigbo, zone it to Southeast. I give you an example. During the time of Jonathan was Nigerian president. In his cabinet, we have a lot of Ndigbo were in his cabinet. What did they do? What did they bring for Ndigbo? There's no point mentioning the offices they occupy. Ndigbo flooded Jonathan's cabinet. But what was the outcome? You discovered that all those politicians, what they did is just for their personal pocket and their family alone. So these people should respect the emotions of people. Thank you very much.
Ndewonu, Sone Nwabuisi, ka ihe nwere ikwu maka nkata ekonomi n'okwu a? Daalụ onye nchịkọta ndị be anyị ekene m unu. Dịka ya bụ okwu iwepụtara tata, achọrọ m iji ohere a ekene ọhaneze na-ekene ọkachasị ikene ndị Elders Biafra Elders Council maka ya bụ okwu. Maka ya bụ okwu ọ tọrọ ka ute. Ihe o ji tọọ ka ute wụ maka na ọ ndị Biafra Elders Council ma ihe anyị na-agabiga n'obodo a bụ Naịjirịa. Ndị ọhaneze, o nwere ihe dị iche na ndị ọhaneze na politishan. Dịka ị na-anya ugbu a, onye isi ndị ọhaneze ọwụ onye gọvanọ mere apọint ka ọ wụrụ onye isi ndị ọhaneze wụ onye isi ndị ọhaneze. And ha agaghị agwa gị nke bụ eziokwu maka na ndị politishan adịghị ekwu nke bụ eziokwu. Ndị politishan ma ihe anyị na-agabiga n'obodo a, ha ma ihe anyị na-asọfa, mana ha achọghị itinye ọnụ n'okwu. Sọsọ ndị Biafra Elders Council ndị pụtara na-ekwu na ihe Nwazirike mere ihe ọma. Ihe o mere ihe ọma, Nwazirike gbara ụwa, gbara ndị Igbo, gbara adịzi na ọ ga-eru onye Naijiria ga-ewere ọchịchị ha nye onye yut, ka onye yut chọọ ka obodo dị mma. Ihe ahụ o mere nwere ihe o chetara m. Ụfọdụ bịa ha na-ekwu ojikọ wee mee nke a mekwa nke ọzọ, kedu ka o si wee jee werezie onye Hausa ka ọ na-ewenere aka elu, onye nke a ka ọ na-ewenere aka elu, maka ọ sị na ọ na-achọ Biafra. Mana ha aghọtaghị ya uru ihe ahụ o mere ga-aba. Maka ọ bụrụ na ha ghọtara, ha ncha niile ga-akwado ya. Ọ na-ekwu okwu maka inye ọchịchị to youth na Naịjirịa. And na ihe o ji wee mee ya maka na ọ ma na anyị na-ekwu okwu Biafra. Ọ ma na ọ Biafra wụ ihe ga-azọpụta ndị Igbo n'ọnọdụ ọjọọ ha nọ na n'obodo a. E nwere ọtụtụ ihe na-eme anyị, ihe n'ihe anyị na-agabiga n'obodo a. Orike erike, a ga-ekwu onye gara onye. Ọwụ ebe ndị Igbo na-azụ ahịa, ka ọwụ kọstọm edobere anyị n'ụzọ, ka ọwụ enweghị ofu mkpụrụ ihe wụ federal projekti nke dị n'ala Igbo. Ọsọsọ ndị elda, in fact ndị elda ihe Igbo ji bụ wee tụọ inunu wee sị data na ihe okenye nọ na wee hụ na nwata rigoro onye n'ụjọ ọ gaghị ahụ ya. Ọkwa ihe ndị elda ji ama ya wụ okwu aka, na-arụtụ ya wụ okwu, na-akwado ya wụ nwa amadi wụ Nwazirike, si ya na ihe o mere wụ the best thing, maka na ihe anyị na-achọwụ freedom. Anyị achọghị Igbo president. Daalụ. Ndewo ọhaneze ndị ọma na-ege ntị. Eji m n'aka na onye ọbụla ghọtara ka nwa amadi bụ anyị na ha nọ ebe a, mbụ nnukwute mmadụ bụ anyị na ha nọ ebe a si kọwaa akụkọ a. Nwekwa ihe ọzọ m chọrọ ka m mata, ka ọwa anya ka unu kọwarịa ndị ụwa ka ha mata nke ọma. N'etiti ndị ọhaneze ndị Igbo ya na ndị mkpọrọ onwe ha Biafra Elders Council dịka anyị si pụta n'akwụkwọ tata, kedu ndị ọ bụ ha kwuo okwu n'ala Igbo, ndị unu nche na ha kwuo okwu n'ala Igbo anyị gee ha ntị, ma ọ bụ ndị mbụ ọbụna oyibo abụọ ya the authorities, ndị mbụ isi sekpụta ntị n'ala Igbo, ọ bụ ha kwuo okwu ndị Igbo amara na Igbo ekwugo, ndị ụwa niile ma Naịjirịa na onwe ha ma ndị na-achị ala anyị mbụ Naịjirịa mara na Igbo ekwugo okwu, ke ndị anyị ga na-ege ntị. Okwu a only to me there's a way I'm going to explain it so that people will not misunderstand what I'm trying to say. There are three categories of people. When it comes to governance, we have the political class. Then after the political class, we have the agitators. And after the agitators, we now have the rest people who are neither here nor there. Now, what is the role of the political class? To provide basic infrastructures. The question is, have they delivered the principles or what the people elected them to do? They have not. Since the inception of democracy in Nigeria, check the eastern region. We are worse off. Now, the agitators, this is what gave birth to the agitators. And the masses are telling you this is what they want. Supporting one Nigeria or talking about does not favor Ndigbo. Do you understand us? It does not favor them. To say the least, whatever you will be in Nigeria, Biafra offers you the same. If you want to be a president, you can be it in Biafra. Nigeria tells you that there's no job
Give Biafra sovereignty today and you see millions of jobs. I can tell you, the difficulties in Nigeria. Yes, I know where I'm going. I'm answering your question. The masses need self-determination. They want to have a separate entity called Biafra. So they are after the agitators. On down, okay, and they sit at home today. The governors have to know the governors or the elected officers cannot call for a civil disobedience and people obey them. That is to show you that they are not with the people. They are not with the people. If they were with the people, then they would have put a stop to what is happening in the East. They are not. Yes. So the people are with the agitators. The agitator determines what happens. So you need to consult them. They are the movers and shakers in the region. Thank you very much. The Biafran Elders in Council. The agitators. The agitators. Yes. Na mukwu sonye ka ehi nwere ike ikwu na nka ọ ndị dịka nsikwa jụọ ya dịka ka o si kọwa ka ndị bụ ndị nwe obodo ndị ọ bụ ha kwuo okwu anyị gee ha ntị ọ dị agitators ka ọ dị Ohanaeze Ndigbo ịma na ihe anụwa ịbụọ ọ bụrụ politicians I say dịka nsi jụọ na ajụjụ a Ohanaeze Ndigbo ọ bụ ha kwuo okwu Igbo egee ha ntị ka the Biafran Elders in Council or Biafran agitators. Nwanne anyị nwata ka alụ na mbụ ka m na-esi wee zaghe dị ajụjụ bụ ọ bụrụ na a sị na amarụ mee ihe na anyụkwa mamịrị n'ọgbọ ụfọ ọ bụrụ na dịka Ohanaeze si wee daa n'ọnụ ọha na eze ọ bụrụ na ha ma eme ihe Ohanaeze pụtara wụ ndị eze na mmadụ niile agbakọnata ọnụ enwee agreement on one particular thing ọ bụ na onye ọbụla kwekọrịtara mana ọ bụ na ị na-anya Ohanaeze enwere tata odoge anya na ndị politishan hijakịrị ha tinye ha na mpa abụ ha agaghị ekwuchitewuru ọha ọnụ ha nke ha ji ekwuchitere ndị eze ọnụ ha so ebe ọ dị otu ahụ ndị mmadụ ele n'anya wee dịzie disappointed n'ime ndị Ohanaeze maka na ha anaghị ekwu ebumnobi ndị mmadụ ha anaghị ekwu ihe ndị mmadụ chọrọ ihe ha dị aftawu nke ga-aba ha n'akpa Ohanaeze prezidenti sinsi eji ekwu ihe niile a na-egbu n'ala Igbo ịmụrụbe mbọsị ọ nọkọtara si na-ekwu ihe na-eme si na-ekwu ihe ọjọọ na-eme n'ala Igbo nekwa ka esi emegide ndị mmadụ ọ ihe niile a na-eme ndị Igbo onwerebe mbọsị pụtara ịfụ na ndị Ohanaeze asị gị na ndị Ohanaeze lidiri protest gaba Abuja ọ gaba Lagos ọ gaba ebe ọbụla iji ka stọpụọ mmegide a na-emegide ndị Igbo ọ ndị be anyị no mana kedu ndị megoro protest kedu ndị gosigoro ụwa niile datana na mkpagbu a adịla too much all the agitators the Biafran Elders in Council the freedom fighters so abịa n'ime kedu ndị ọdụ gị ka ga-ege ntị ị na-afụcha ebe a na-eche ọzọ gaba ebe a na-agwa agwụ mmadụ agaghị hapụ ihe isi aka gbawa ụrịa so ọ bụ iji gwa gị na ọnwụ ndị ahụ na-ekwu ihe ndị mmadụ chọrọ ebe ahụ ọ na-emetụta ndị mmadụ all the agitators Ohanaeze na-anọ ọnọdụ ka anya ihe ụdị ya political position onye ọbụla so na Ohanaeze mana ha na-ekwuchitere ndị ahụ nọzi na ada bọọdụ ndị ahụ họpụtara ebe ahụ anaghị ekwu ebumnobi ndị mmadụ so nke ahụ na-emetụta ndị mmadụ ka ndị mmadụ chọrọ ka ha nwee ike si na mkpagbu ahụ ha nọ n'ime ya wee pụọ so ọ bụrụ na ị na-anya na otu a si wee kọwara gị ị ga-aghọta na the agitators bara uru karịa ndị Ohanaeze and na ndị mmadụ ga-ege the agitator na-ege ọbụdị ga-ege na-ege ọ bụ ihe arụ tata ka o bidoro first sitat ụmụ emere n'ala Igbo na even Biho Nigeria mgbe ahụ wụ August 26 2004 ụmụ onye pụtara iro Ohanaeze pụtagodi isi ka emechie ofu street ka a mara ma nwere ndị ga-ege ha ntị so ọnwụ iji gwa gị datara na ọnwụ ndị na-ekwu okwu nnwere onwe na-ekwu ihe na-emetụta ndị mmadụ ka ndị mmadụ ga-ege ntị ọnwụ ụdị ndị Ohanaeze nọ na political position daalụ nwanne daalụ ndị ewe ụnụ
ihe ọzọkwa m chọrọ ka m jụọ tupu anyị achịkọta ịma na oge anyị na-aga aga bụ kedu uru ọ ga-abara ndị Igbo ma onye nsi na ngalaba ọwụwa anyanwụ ebe a, onye nsi na ngalaba nkewa anyanwụ ebe a, ọwụwa anyanwụ bụrụ onye isi ala Naịjirịa, kedu uru ọ ga-abara anyị onye Igbo ịchị Naịjirịa? Uru ọ ga-abawo onye na-achị ka ọ bara, ọ bụrụ ndị Igbo niile ka ọ bara. If an Igbo man becomes a president today, it is that person who is the president that is more of beneficiary and not the masses. Yes. Like I pointed earlier on, why are people complaining? Everybody is complaining. These people is complaining that we are not being treated fair. These people is complaining that we are not being treated fair. These people is complaining that we are not being treated fair. The other people is complaining we are not being treated fair. Everybody is complaining we are not being treated fair. So who is being treated fair in Nigeria? Nobody. You understand? Take an example. Like I pointed initially. In Jonathan's administration, majority of the ministers, the key ministers, are flooded with leaders from Southeast. But it does not reflect the positions they occupy in Jonathan's administration. It does not reflect in the face of the masses. There's no need mentioning their names. Do you understand what I'm saying? Okay. So in a nutshell, in a very nutshell, it is all about self-interest and not for the collective interest of the masses. Thank you very much. One nice on the Namjokwa one ke uru onye Igbo ma ọ bụ ọghọm ngharị n'onye Igbo eche Nigeria. Nwanne m nwoke daalụ. Enweghị m ọtụtụ okwu na nke a. Ịgbaghị nke bụ eziokwu. O nweghị uru m hụtara onye Igbo ije chi Nigeria. Maka onye Igbo chịbagodi Nigeria, ọ gaghị asọlvụ problem onye Igbo na-agabiga n'ala Igbo. Before onye Igbo uru ga-adị na ya wụ na ọ bụrụ na onye Igbo ahụ chọrọ ije chi Nigeria ga-ekwe ndị Igbo nkwa na ya nwa rigoro n'oche Nigeria na ihe mbụ ọ ga-emewo ịkpọku Nigeria niile ekwu okwu ka a ga-esi wee kewa obodo a. Maka na onye Awụsa ekweghị n'ebe onye Igbo nọ, onye Igbo ekweghị n'ebe onye Yoruba nọ, onye Yoruba na-ekweghị n'ebe onye Awụsa nọ, nke o ji ekwe n'ebe onye Middle Belt nọ. Onweghị onye ga-awa omebe asị na ọ na-eme ọfụma. Ọ bụ onye nke onye si na ngalaba abịa asị ọsọkwa ya butego obi niile asị na ọ maghị eme. And Igbo gị eziokwu dịka ndị anyị nwere dịka ndị na-achị ọchịchị na Igbo extract on our own side here. Our politicians are selfish. Dịka nwanne anyị nwoke si wee kwu. Mmadụ dịka Jonathan mgbe ọ chere dịka o kwuru na Jonathan mgbe ọ chere kedu uru ọ bara, kedu ihe o mere. O nwere ihe ndebe ha na-achọ. 25% deregulation of the oil in the Niger Delta. Mgbe Jonathan rigoro ebe ahụ, o nwere dịka o si wee kwute ya n'okwu. Ọ bụ ihe ndị be ha na-achọ. O nweghị ka o si wee kwute that particular thing n'okwu. Then kedu ihe mere respect? So ihe a na-ekwu na o nweghị uru ọ ga-abara anyị ma ime Igbo president. Na uru ga-abara anyị uru ọ ga-abara anyị ma ime Igbo president na ọ bụrụ na ọ ga-aga ebe ahụ si na a ga-ekewa Nigeria taa na echi ka onye ọbụla nọrọ onwe ya ọsọsọ ewu uru ọ ga-abara anyị. Ndewo unu daalụ. Unu anụgo ka ụmụnne anyị si wee chịkọọ ihe a ọnụ tata na nkenke na-egbu oge ọbụla. Unu anụgo na ihe ha kọwara anyị ebe a bụ na ndị ọ bụ ha kwuo okwu n'ala Igbo ege ha ntị bụ ndị nke ha kpọrọ the agitating class. Bụ ndị nke mbụ ha si na ha kwuo okwu ege ntị n'ala Igbo na ọ bụrụ ọdị ndị na-achị na ndị na-achị nwere ike ha ekwu okwu ọ bụ na ha akpọpụtara ndị ngwa agha ya na ndị ngwa ọgụ debe n'ụzọ ndị madama rubere ha isi na ndị na-ekwu okwu ya na ndị a na-ege ntị bụ the agitators, that is the elders in council, the agitating class ka ha si kwuo ya. Ndewo. Daalụ. Ndewo. Daalụ nwanne m. Daalụ.